ndị ala anyị bụ ụmụ Igbo bi na mba ụwa dị iche iche ekele m ụnụ. Oge erukwala ọzọ mgbe onye riri ndudu ga-aṅụ mmiri. Nke a bụ maka amamọkwa maka ọgbakọ ukwu nke ndị ọlụ Regional Assembly maọbụ ORAUSA n'ahịa Ịchafụ. Ndị otu a ga-enwe ọgbakọ ukwu ha nke afọ a na ọchịchị obodo Atlanta, Georgia mgbe ọnwa isii nke afọ a gbaa abalị 19 wee ruo abalị 24. Aka na-achị ndị ọlụ na Amerịka bụ Chief Engineer Anthony Okpara ekwuola na ya na-atụ anya na Igbo bụ Igbo amụrụ n'obi na ndị bi n'ala Amerịka na-agọrọ ndị ọlụ ọfọndụ ga-awụcha maka ọkwa ngaji n'eze na nnukwu ụlọ oriri na nkwari nke Atlanta Airport Marriott Gateway bụ ebe mmemme a ga-asụrụ gede. Injinia Okpara mere nkwupụta mgbe ya na ndị otu ya nwere nzukọ gbasara ọgbakọ ukwu n'izuụka gara aga. Odogwu nwoke akọwapụtara ụzọ pụrụ iche ihe eji mara ndị otu ya maka ihi na a na-amanwu odu n'ajị. Ihe anyị ga-eme na Atlanta buru ibu. Ịma na afọ na-abịa abịa a ga-enwe ndọrọndọrọ ọchịchị na Naịjirịa. O teele ndị na-adọ ndọrọndọrọ ọchịchị na-eme ha bịa ha kwụ ọzọ ha baga n'ọchịchị ha mee ọzọ. Ma n'afọ a ORAUSA site na one of the committees anyị nwere a na-akpọ Ora Political Action Committee ha ga-eme mechie ike mee ka sure na ndị na-achọ ịdọ ndọrọndọrọ ọchịchị a ga-asa anya na onye ha ga-akwado, n'ihi na a chọrọ ka akwado onye ga-eme na ọ banye nga ahụ ọ bụghị ga-afọta ma ọ foji akpa nke ya, ọ bụ ka ọ baa nga ahụ mee ihe ga-abana ndị tinyere nga ahụ the community ndị ọ na-asa abụ ihe ga-abara onye ọbụla uru ọwụ na ọnụ onwe ya. Ihe anyị na-ekpekọ na Atlanta ọkwa otu a ga-echikwa nye aka ka anyị na-akwadokwe medical mission anyị na-eme ka afọ ka afọ. Anyị ga-esokwe rezukwa ego ka akwadokwe ihe anyị na-emere maka ụmụ nwanyị, ego anyị na-enye ha eji azụ ahịa na anyị na-ana ha mbara n'elu ya. Anyị na-ekwukwe ihe dịka security. So ihe anyị ga-eme na Atlanta ọ ga-abụ ihe dị iche. Anyị na-enyekwe scholarship ma ụmụ anyị na-etolite etolite ebe a. So ọ bụghị naanị ndị nọ n'ụlọ ka anyị na-enyere aka, anyị na-enyekwa ụmụ anyị n'ebe aka maka echi ọha ga-eme gịnị ga-anọchite anya anyị ma anyị pụọ. A na-achọ ka ọ bụrụ onye ọbụla n'ebe ọbụla na otu anyị nọ na ya bụ ORAUSA ọlụ Regional Assembly. Ọ bụ otu ụmụ ọlụ niile na Amerịka. Ihe anyị na-emekwenụ awụghị naanị maka anyị nọ na Amerịka, ihe anyị na-eme maka ọdịmma ụmụnne anyị ndị nọ n'ụlọ. Kọchọ nyere ofe onye aka, nyere mmadụ abụọ aka, ha dị ha mma, ha soro mee gịnị nyere ndị ọzọ aka. Onye ọbụla chọrọ ịbịa ihe anyị na-eme na Atlanta, anyị ga-enye ha akwụkwọ ha ji abịa. Ha bịa ka anyị soro anyị mee ihe a, ka a sị na agbakọ nye mamịrị ga-abụ ụfụfụ. Osote onye isi ndị ORAUSA n'ala Amerịka bụ Dr. Ụzọ Wilfred Unegbu bụ onye isi na-ahụ maka ahụike nke ndị otu a jiri ihu sara mbara wee kwupụta enyemaka ịgwọ ndị ọrịa n'ala ọlụ na-anaghị ego ọbụla na ụdị ọrịa dị iche iche ya na ndị otu ya na-ezute afọ ọbụla ha wụchara n'obodo ọlụ inyere ndị ọrịa aka. Ndị anyị na-ahụ ma anyị lọta ilezi ha anya, ha na-adị aṅụ ọṅụ nnukwu, ha na-adị ekele Chukwu otu anyị si agba mbọ kpọrọ doctors, pharmacists na ndị nurses were lọta n'ụlọ jirikwa n'ọgwụ lọta bịa lezie ha. Ha na-abịa ṅụrị ọṅụ na-ekpere anyị ekpere na-ekele anyị na nke dị ukwuu, na-ekele anyị otu anyị si eme na-elezi ha medically. Ọ kọwakwara maka atụmatụ nke ndị otu a bụ n'uche maka ịrụ ụlọ ọgwụ ahụike n'obodo ha. Ihe anyị hụrụ mgbe anyị lọta ahụ, anyị na-ahụ onye ọbụla na-arịa high BP, blood pressure onye ọbụla na-arị nnọọ nke ukwuu. Ihe ndị ọzọ anyị na-ahụkwa n'ụfọdụ ndị na-arịa diabetes, ndị na-arịa congestive heart failure,
ndị na-arịa dysentery, diarrhea na malaria. Malaria wụkwanụ nke ọjọọ ya na typhoid. Anyị na-agba mbọ zụtakwana ọgwụ nọ n'ụlọ jiri ya were na-agwọkwa ha also. ORAUSA wụ nnukwu otu ndị mmadụ likiri ijoin, and anyị na-agba mbọ ọ dị anyị n'obi ime sure na ndị nọ n'ụlọ na-ahụ siri ha ike. Anyị na-agba mbọ n'otu dị iche iche ịgba mbọ na-azụ ọgwụ. Ọgwụ anyị na-azụkwanụ ọ na-eru almost $15,000 every year anyị ji alọta. Anyị na-akpọta doctors, na-akpọta na ndị nurses na ndị pharmacists, na-elezikwana ndị be anyị anya. Ihe a wụ ihe ORAUSA na-agba mbọ ime. Ihe ọzọ ha na-elepụ anya in the future wụ a ga-arụli ụlọ ọgwụ ga-akọntinu na-elezi ndị be anyị anya on a daily basis ka ọ ga-adị iwu once a year. Ga-awụzie continuity of care ka anyị ga na-provide ndị be anyị. Onye ha ga-ele anya na-adịghị ọzọ. Onye isi odeakwụkwọ nke mgbasa ozi nke ORAUSA n'ala Amerịka bụ Chief Basil Ibenyenwa kọpụtara Igbo Network na ngalaba ndị ORAUSA na Atlanta edewelarị ọtụtụ nnukwu ụgbọala nke luxurious bus ga-anyara ndị bịara ọgbakọ ukwu ahụ wee jee njegharị elileanya na ihe nkiri n'obodo Atlanta. Ọ sịrị na njegharị maka ihe nkiri obodo ga-amalite n'abalị 19 wee ruo abalị 22. Ọ kọwapụtara ebe ndị bịara ọgbakọ ukwu a ga-aga maka ihe nkiri dịka ụlọ ọrụ CNN na ebe a mụrụ Martin Luther King na ebe ọzọ dị iche iche ha na-akụ ekwenigba eji wee mara obodo Atlanta. Ebe ọ bụ na Agama mbụrụ Ezenigwe afọ, aka na-achị Ọlụ Regional Union na Atlanta, Georgia bụ Adigbo Chinyere Udokoro kwupụtara ka ngalaba ha dị n'obodo ahụ si akwadosi ike maka ọgbakọ ukwu ahụ nke ga-asụrụ gede mgbe ọnwa 6 nke afọ a gbaa abalị 19 wee ruo abalị 24. Anyanwụ abụọ Ọlụ Regional Union na Atlanta, ndị nke ga-anabata ndị ORAUSA n'ime ọnwa June 2018 maka convention nke ha na-eme kwa afọ. And Ọlụ Regional Union ama anyị ama as one of the anyanwụ hiri nne ọnụbara mana ihe niile. And anyị na-akwado ọfụma iji nabata ụmụnne anyị ndị nke ga-echi na mba dị iche iche were bịa ọgbakọwa a ga-enwe na June n'ime ọnwa June 2018. Ọ gbadosiri ụkwụ ike n'ala wee kelee ndị niile ya na ya so arụ ọrụ iji mee ka ọgbakọ ukwu ahụ kpụrụ ọkụ n'ọnụ ma bụrụkwa kwa akwụrụ. Anyị zuru ezu, anyị nwee mfụ, anyị nwere mmadụ dịka awa PRO onwe ya bụkwanụ awa local OCOC chairman a na-akpọ Nze Emeka Odenigbo. Ọ ya maka ihe ndị a niile nọ n'aka. Na Secretary General anyị bụ Dr. Tony Abara, na ndị executive, all the members of the executive council na ndị local OCOC council, ndị a niile wụ ndị chịkọtara aka were na-ahụ na ihe niile a na-akwadoro ya ọfụma iji wee nabata ụmụnne anyị. N'ime ya kwa ndị ex-presidents anyị ha niile kwadokwara ya aja n'ukwu, ma ndị founding fathers na the general membership, maka na ihe ịhụrụ nnukwu ego ji ka ịbanye n'ime ya. Ọwụ agwọ eji kwa ngwa egbu. Convention anyị hụrụ ọwụ nnukwu emume ka ọ bụ, ndị ego ga-abanye n'ime ya, ndị ego onye ọbụla nọ na this union na-abanye n'ime convention a. So eji m ohere a were na-ekele ha maka agbamume nke ha nwere iji were nwee ike wepụta ego ha, wepụta energy ha, wepụta amamihe ha ịhụ na convention a na-emere ya ọfụma. Ana m ekele ha ihe nne. Biko ejikwa m ohere a were na-ekele ndị bụ ndị isi ndị na-achị ORAUSA, nke onye isi ya gọgọ bụ Maazị Chief Tony Okpara, and otu n'ime anyị na Atlanta. Chief Tony Okpara wụkwa member of Ọlụ Regional Union na Atlanta. So eji m ohere a were na-ekele maka mbọ nke ọ na-agba ịhụ na convention anụnwa a ga-ehiwe na Atlanta gara n'ihu na-enweghị ntụpọ ọbụla.
na-ekelekwe Dr. Negbu bụ ya bụ the National OCOC Chairman, na-ekele all the members of the Executive Council ndị ORAUSA, all the patrons, all the past presidents, and all the affiliate presidents. Ejikwa ohere a were na-ekele ha si onye ọbụla yerie na nke ochiri. Ka ọ dị ugbu a n'obodo Atlanta, Georgia, mgbakọ Sanuze aghaghị ịbụ n'elu nkwụ maka ihi na ọkwa nka mara nke akwa bụ ndị ORAUSA aghaghị ịkwa nka n'akwa ha kpara. Egwu omenala ụmụ nwanyị, iti mmọnwụ ndị ụmụ nwoke, egwu ụmụaka na-etolite etolite, ihe oriri na ihe ọṅụṅụ aghaghị iji isi wee kpochie ụzọ. Soro m chịa nke Maazị Chimezie Okorochukwu ga-ewerekwa ọnọdụ ma chụfuo ọbara mgbali elu. Njinji ga-eji, ebelebe ga-egbu. Gbalịa ka isoro ụmụọlụ tụọ ndụ gị mmanụ maka ihi na ofe na ụtara dị mma akpịrị agaghị asụ ngọngọ. Igbo ndị ọma, ka ọ dịwa otu a maka ihi na ngwugwo a ga-ekegha ekegha adịghị mma ntụpụ. Ekwela ka akụ mkpu fee mbe n'azụ, were ụgbọala maọbụ ụgbọelu wee wụcha ma sorokwa ụmụọlụ kporie ndụ n'ọgbakọ ukwu nke afọ a. Jide ka iji.